Ekene ọma na ụmụ Igbo nke m ndị mfụ n'anya ife dị egwu Ngozi Chukwuka Adaobi jere na-ekene unu biko nu gbaghalụnụ maka na etinyero m stand eji m fon a n'aka nye ọ ga na-eme ọnụkata ọ na-agaghalị gbaghakwalụnụ m nke ịbụa na ọ bụrụ oge ngwa unu na nna abịa ka njibịa dịka unu si malụ adalugonu m anya ebe nsi bịanụ mụ na ụmụnne m niile na ụmụnna m niile nọ mana n'obere oge aga m enwe ike wee nye unu oge m ga na-apụta ozi nke m na-ezite tata bụ ozi nke anyị mayala amaya nke anyị na-ezipụtabụrụ n'ife na anọ m na njem dịka unu si malụ nsikwa etu afọ lofue chaja maka ifie ozi wee ka nkụ o nwere ozi nke m ga-ezite tata maka anyị abago n'ọnwa ife pụta ọfụma onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini ndị Igbo ga-eghebelu m enini uhe ghebelu m enini ọkọfa bụ isi m ji gbakwasị ọkọfa bụ isi m ji gbakwasị ọkọfa bụ isi ede m gbakwasị ọkọfa bụ agbolo si n'ogwe eto n'otopo ghebelu m enini uhe ghebelu m na ndị nne afa na ndị nne afa dị njọ nyamalụ na onwe ka ọ na-emebi onye na-emebi ọdịnala Igbo nyamalụ na onwe ka ọ na-emebi ụmụnne m anyị nwa bụ nyabụ isi na ede Igbo ga-eji wee bụrụ ife ọ bụ maka onye na-aga ọjị na-asị na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ gịnị ka ị na-eme ka Igbo wee dịka echi na echi ada agwụ agwụ nke a bụ ajụjụ dịlụ mụ na gị ozi m ji bịa tata bụ gịnị Emee Ogwu Emee Ogwu emotional contagion gịnị ka m ji were ozi abịa maka na ọnwa abụọ ife anọ n'ime ya bụ ịma onwe na Igbo si na onye na-amara ife amala ife bụ ọya mana amala onwe bụ ozu ụmụ Igbo ibe m anyị aghọ n'ozu nwa bekee na-akpa anyị ka abụzụ nwa bekee na-akpa anyị ka abụzụ Awụsa na-emechi ugbu a emechi ụwa na-achụ anyị ọ bụ anyị ga-amụ anya ome n'anya nke mụ na gị ndị nne nna anyị fa ndị nna nna anyị fa debela anyị ebe anyị gbadoro ụkwụ kpọọ onye obodo kpọọ onye ụmụnna kedu ife anyị debelụ ndị na-abịa abịa anyị ga-agbachi nkịtị anyị ga-arapụ asụsụ Igbo anyị ga-arapụ afọ Igbo maka na anọ m n'aja Igbo kịta na-agwa unu okwu anọ m n'aja ana Igbo kịta na-agwa unu okwu anọ m na mmiri Igbo kịta na-agwa unu okwu ụmụnne m nzu Igbo dị m n'iru maka na ọnwụ jupụta m n'obi ma n'ezie ife mfugolo ebe a gbagwojugo m anya ụmụnne m na-aza wisdom mbụ onye bụ ama ife si na ya bụ wisdom ụmụnne m na-aza God first mbụ onye bụ chi bụ ụzọ na-aza God first kedu ụwa a na-achụ ife a ụmụnne m kedu ebe a na-aga aga ọ maka ife ka anyị ji wepụta ozi nke tata na Igbo nọ n'ọya
mana anyị ga-agwọ onwe anyị ọya nke anyị nọ n'ime ọnya nwa ka anyị ji wepụta ogu. Ya bụ na anyị ga-achịkọta ozi ọnwa abụọ n'isi njedebe. Ọnwa abụọ afọ ka anyị nọ na gịnị Igbo ime onwe, maka na onye na-amarọ ife bụ ọya mana amalụ ọnwa bụ ozu. Igbo amaghị ozu n'anya mụ na gị. Anyị ga-anọ ya bụ ọgụ maka na ọkụ ka agụla ya n'aka ana ya dị ezo ezo. Ọkụ afọ agụla ya n'aka ọma nlegbu anyị. Ọkụ afọ ama nọkwanụ n'aka anyị maka na nnukwu ife ọjọọ ka ọ bụ. Ọ mụ na gị ka ọ dị elu ọ daa ibube ntụ anyị afụbi ọnụ, anyị fụgide ọnụ anyị afụpụta ife ọ ga-abụ. Ya bụ na ozi anyị mgbe gara aga bụ Igbo biliti, ejirimara Igbo. Gịnị bụ ejirimara Igbo? Na ịghọta ejirimara Igbo, onye ọbụla nwere ife eji malịa, obodo ọbụla nwere ife eji malụfa, mba ọbụla nwere ife eji malụfa, Igbo nwere ife eji malịa. Anyị nghọta ejirimara Igbo, anyị abụrụ ndị na-ekepụta ife nke bụ Igbo ability, Igbo creative ability. Ụmụ okike ga na-ekepụta ife. Ụmụ okike ga-egepụta ife ga-edebe fa ndụ. Ụmụ okike ga-ekepụta ife ga-emefa pa dị ka echi na echi ada agwụ agwụ. Ya bụ bịanụ baa n'ụgbọ a ka anyị wee na-aga ebe anyị na-aga, maka dịka anyị si kwu na amala onwe bụ ọya, amala ife bụ ọya, amala onwe bụ ọnwụ. Ọnwụ afọ bụ gịnị? Ife mkpọli a bụ robotized psychosomatic disease. Robotized psychosomatic disease. Kedu ife nji wee use terminology dị etu a? Robotized. Ya bụ na ọ bụrụ na mmadụ na-eke ekike Igbo, ọ bụrụ na mmadụ na-ama abada, ọ bụrụ na mmadụ na okpu ndị ogbu efi jilu nza, ọ bụrụ na mmadụ na-aza afọ Igbo melia Igbo, ọ bụ onye afọ ịghọta ife ọnọ n'ụwa eme wee debie maka ụmụa, maka ụmụa, maka ọ bụ na ya emelia. Ebele ndị Igbo na-eme m, ebele ndị Igbo na-eme m. Ọ ka mma etu m si kwu na anyị mụdebele ụmụaka, maka ndị a na-amụ bụ oru ana ọ bụzi oru nwa bekee, oru ndị ugwu fele anyị n'ofu. Ya bụ na robotized psychosomatic illness bụ nyanwa bụ na Igbo bụ ọnwụ, na Igbo na-anwụ anwụ, maka na onye bụ robot, onye nwee psychosomatic illness, ọ bụrụ ọya afụla anya, ọya anaghị afụ anya. Etu aka onwe Igbo dị kịta, etu aka onwe Igbo dị kịta. Kedu ife mere Igbo ji nọrọ n'ọnọdụ akịta? Maka gịnị? Euro imperialistic projects. Ọ maka mmekọ anyị na ndị ọbịbịa ka anyị ji lofue ife anyị bụ, ka anyị ji lofue ndị anyị bụ, maka na nwa bekee ji projekti bịa. Nwa bekee ji projekti bịa maka gịnị? Ofu nwanne anyị nwoke si na oyibo kalịlụ mmadụ mana agụụ kalịlụ oyibo. Oyibo chọlụ nni, oyibo chọlụ anị, maka na anị fa dị eme nni. Anị fa bụ ice, fa nidila anị mụ na gị. Ọ bụrụ mmanụ ka fa egwupụta na afọ egwunu, ọ bụrụkwanụ na planụ fa na-enwe n'oge na-abịa abịa na ana Igbo ga-ebepụtalụ fa nni. Igbusi anyị niile nwere ọda agbafe anya mmiri, maka na fa ga-akụpụta nni na-ebute na London, na-ebute na France, na-ebute na Germany, na-ebute na US. Anyị ga-anọzi gbachi nkịtị? Kedu ife anyị nwee ike ime ka ọ wee gwu, ka ife ndị a wee kwụsị, ka anyị wee nwee ike ịzọ onwe anyị? Projekti nwa bekee ji bịa ka nkụ, ọ bụrụ sọsọ ịkpọ afa Euro project like ndị bụ their explorers. All their explorers bata one day discover gị, mana ịnọ bụ before. Mmiri dị n'ebe m si bịa River Niger, ọ dị bụ before nwa bekee abịa discover anya kpọọ ọnya Niger, mana ọ dị ya ndị nna nna anyị fa, ndị nne nna anyị fa chụrụ ya bụ mmiri kụọ azụ na ya. Mgbọsị nwa bekee bịa o discover ife dịbụ adị. Anyị nwere missionaries, nwa bekee butela anyị ụka, bubatala anyị na akwụkwọ
ka gịnị wee mee ka anyị wee gbaghalụ ji gbaghala ede ka anyị wee jebe akwụkwọ agụsị akwụkwọ a gịnị wee mee injinia ama nlụnwa ụzọ dọkịta ama ngwọnwụọ ya ticha amara ife ọ na-akụzi ya na ife niile a bụ ụwa ụgha ọ maka ife nke a ka anyị jide ama na ndị anyị bụ kedu ebe ife a bụjela anyị o mee na ife anyị ji bụlụ Igbo ejiri mara Igbo ya bụ Igbo nes na ọ dị ka eji iru eza wee wapụ anya clean ndị Igbo wee bụrụ ama ife ọ bụ mana ndị Igbo bụ ụmụ okike ụmụ aja ana ndị si na ana pụta ndị gbodolu ụkwụ na anị ndị si na anị wee topụta kịta Igbo amarozi ebe fa nọ Igbo amarozi ndị fa bụ Igbo amarozi ebe fa na-aga mana ndị a bụ organic people sọsọ ife nwere ike inyela ya aka bụ Igbo ilota dia organic cultural identity. Gịnị bụ organic cultural identity onye Igbo? Ịma na ebu nwa aja ana anyị akụzigo ife a n'oge gara aga ịma nwekọ gị na aja ana ịma nwekọ gị na ede aja ana ịma nwekọ gị na mmiri ịma nwekọ gị n'okike n'ebe afọ ka isi pụta 100% natural no plastic. So na nke a bụ ife nwa bekee fichapụ ka anyị daa ama na ka anyị daa ghọta na ọ dịka a ga-asị na onwe ebe anyị na-aga mana n'ụlọ mụ na ụlọ ndị jegola ebe afọ anyị ewegola anya anyị fụ na o nwere ebe anyị na-aga ma anyị zaa afafa gụọ akwụkwọ fa ife ndị a niile bụ ife naanị ihe anyị ghọta ụwa fa ife ndị a niile bụ ife naanị ihe maka na o nwere ife ọ na-abala anyị mana ka anyị na-eme nke a ka anyị na-elofu nke anyị mana ọsọsọ nke anyị nwere ike idebe anyị ndụ sọsọ nke anyị nwere ike ịkpọ nne ya bụ ejirimara Igbo nke mkpọ Igbones wee nye anyị ike ikepụta ife nke anyị ga-eji debe ụwa anyị nke bụ Igbo creative ability nke mkpọ Igbo ability. Ọ maka ifi nke a ka anyị ga-eji ghọta nsogbu anyị bụ ndị Igbo nwelụ na anyị nwelụ nkụsa dị iche iche maka na ife jikọrọ ọnụ na-abụ ụlọ iwere ofu mkpụrụ azịza o nwere ụlọ ọ na-aba mana ịchịkọta ya dịka ukwu iwere ya zachapụ ụlọ maka Euro project imperialist project wee kụsa anyị niile di na nwunye anọrọ n'udo maka di na-eje ụka maọbụ nwunye na-eje ụka di bụla onye omenala maọbụ na di na-eje fada nwunye na-eje CMS ọkụsa ụmụnne ofu nwaanyị mụrụ anọrọ n'udo nne na nwa fa ndị a niile bụ ndị ụka fa nọrọ n'udo ụmụnna ada elikọ obodo n'obodo gasala agasa ebe ife ndị a niile gbasara agbasa kedụzi ka fa ga-esi wee nyekọta nwa miliọnụ ọgbọ ọfụfụ kedụzi ka fa ga-esi wee bụ ndị na-ekepụta ife kedụzi ka fa ga-esi bụrụ ndị ga-eche nwa echiche wee kwue n'ofu ọnụ etu ọ ga-esi dịlụfa mma ife ndị a niile bụ nje nke nwa bekee kpọọ James agbanye n'ime anyị ka anyị wee gbaa ka ụkpaka maka na nwa bekee si n'ọlụ a bụ division divide and rule na unu jekọta ọnụ ọfịa anya arụ mana unu gbasaa ọ dịla ya mfe ịfụ na onwere ife unu bụ ịfụ na onwere ife Igbo bụ ịfụ na onwere ife anyị bụ n'ofu anyị a onye ka m jisi ka nnalụta anyị Igbo ka m jụlụ akwụ anọ na be nna m wee na-ezu n'ozi nka anọ m na ụmụnna m wee na-ezi unu ozi nke a mụ na arọ ụmụnna m nọ mụ na ogwugwu ụmụnna m nọ mụ na agwa ụmụnna m nọ ozi nke a wee na-elute unu ya na mụ na mmụọ na-echebe ụmụnna m na mụ na mmadụ nọ na ụmụnna m anyị zuru ezu wee na-ewetala unu ozi nke tata maka gịnị na o nwere ife dị mkpa anyị ga na-atụne maka na Igbo nwere ọgwụ ọya ọbụla nwere ọgwụ a gịnị bụ ọgwụ maka na ekwu anya nwa Igbo efefue ofeke agbafue ofeke etibe mkpu
gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ emee ọgwụ. Onye akpịlị na-akpọ nkụ, ọgwụ a bụ gịnị? Mmili. Maka na ọnwa mmiri akpịlị akpọrọbịa nkụ. Onye agụụ na-agụ, ọgwụ a bụ gịnị? Nni. Maka na olie nni afọ ejue. Ife ọbụla nwere ọgwụ. Gịnị bụ ọgwụ? Emee ọgwụ. Ọya Igbo na-aya nwere ọgwụ. Ọgwụ a bụ emee ọgwụ. Gịnị bụ ọgwụ m na-ekwu maka ya tata? Ogwu. Ogwu nke bụ gịnị? Iwu okike. Ọnyanwa bụ ogwu. Ogwu nke anyị ji bịa ịgwọ ọya nke ndị Igbo. Kedu ife bụ ọya anyị na-ekwu maka ya? Amara onwe na Igbo ahụ ogo ozu. Kedu ka nwa bekee si kọwa ya? Ọ sị na cognitive dissonance, nghọta kụsala akụsa. Maka na ọ nwere onye nwee nghọta kụsala akụsa isi dị mma. Ọ maka isi adịlụ mma site na nghọta kụsala akụsa. Arụ adịlụ mma site na nghọta kụsala akụsa. Ka anyị ji wee nweta this robotized psychosomatic illness. Nke a bụ ọdị ndụ ọnwụ ka mma. Nke a bụ ozu na-aga ije. Ọ ife anyị nọ n'ime ya bụ na anyị ga-agwa onwe anyị eziokwu wee ghọta ọnọdụ anyị nọ ya, wee malụ etu anyị ga-esi wee gwụ ya na etu anyị ga-esi wee mee ọ dị mma. Ife wee dị mma, anyị wee na-aga n'iru wee bụrụ ndị anyị bụ. Kedu ka anyị ga-esi ghọta nke a? Maka na ọbụbụ nọ n'ime eju, ọbụbụ elugo eju na nọlụ n'ime n'okpokolie na-agaghalị. Mana onye na-amara ejuna kpata njuna, ọ sị na ya afụgo ejuna, mana ife nọ n'ime njuna abụrụ njuna, ọ bụ ọbụbụ. Ọbụbụ nọ n'ime eju mana ọ bụrụ eju, ọ bụ ọbụbụ. Igbo bụ robotized human beings. Gịnị ka m na-akọwa? Na ọbụbụ nọ n'ime eju na-aga ka eju. It has become robotized. Okpokolo ejuna has become robotized. Ife sokwa ya na-aza ọbụbụ bụ ọbụbụ, ya na eju na-abụrụ ofu. Ya bụ na ọ bụrụ maka na anyị na-akpọ Igbo, ọ bụrụ maka na anyị na-asụ asụsụ Igbo mere anyị ji bụrụ ndị Igbo. O nwere ife ọzọ ejiri mara Igbo. O nwere etu Igbo si akpa agwa. O nwere ife Igbo na-eme ka wee chebe obodo fa, wee chebe ụmụnna fa. Maka na ọ bụrụ na Igbo emere ife oge ife anyị kwesịrị imenụ, anyị ekolu n'enu. Etu a ka ọ dị. Nwa egbe daa naanị, ọkụkụ wee bụ anya, ọ na-eso ọkụkụ. O nwero ife nwa egbe sogidere ọkụkụ ka ọ wee ghọrọ ọkụkụ. Nwa egbe ka bụ egbe. Onye Igbo ka bụ onye Igbo. Ndị Igbo ka bụ ndị Igbo. Mana ndị Igbo ga-aghọ ọbụbụ nọ n'ime n'okpokolo eju. Maka na mmụọ Igbo apụgo na-arụfa. Ejirimara Igbo apụgo na-arụ anyị. Anyị nwa ka ọ dị elikpọta ya bụ mmụọ. Ọ bụrụ nwa bekee ka anyị ga-ene anya ka ọ bịa doziela anyị ụwa anyị. Anyị nwa ka ọ dị ịghọta na ife na-emebi. Ọ maka nke a ka m ji wee kwuo maka ogwu. Gịnị bụ ogwu? Ogwu bụ iwu okike nke na-anyakọta ife niile gbasara agbasa. Ogwu ka okike ji wee chịkọta ife niile. Etu anyị na-ene m anya, ife mbụba aja, okwute, mmili, mmanụ, ife dị iche iche. Ebulu m tinye na ana tata, ịghọta ife m na-akọwa. Nye ofu arọ na arọ na abụ. Akpụkpọ anyị fụ ịkpọ ngozi, o nwere ife ọ ga-abụ. Ọgha aja. Mgbe o luelu n'ime anị, mmili dị n'arụ m esobe mmili nke ebe o si bịa. Mmanụ dị n'arụ m esobe mmanụ n'ime anị ebe o si bịa. Aja aghọla aja. Ọkpụkpụ dị n'arụ m esolo okwute nke o si ya wee pụta. Ụmụ ife ndị a niile ka okike chịkọtala ọnụ site n'iweta eke nke bụ ọkụ, site n'iweta oye nke bụ mmili, site n'iweta afọ nke bụ anị, site n'iweta nkwọ nke bụ ikuku, wee mee nye ọbụla mmadụ. Ị na-anụ onu m na-agwa ya okwu, mana ikuku na-agwa ya okwu, ọ nkwọ na-agwa ya okwu. Ị na-afụ iru m, mana onye na-afụ bụ gịnị? Afọ ajana. Ya ka anyị ghọta ụwa anyị, ka anyị ghọta na ife ndị a niile bụ ife okike chịkọtalụ. Maka gịnị? Na o ji ogu. Ọ nke a ka Igbo ji wee mee ka anyị malụ n'ụwa wala awa
mana ọ bụ na ya efele iji eli nri anya ife ndị a niile ghasara aghasa ọ bụ ọkpụkpụ mana o nwere mmiri jikọli ọnụ wee bụla efele ọ mmadụ kpụli akpụ wee bụla ife ọ bụ gịnị chịkọtali ọnụ afọ o nwere mgba ifo nọ n'ime ife niile na-achịkọta ife niile okike na-eke bụ gịnị ogu ọ nke a ka Igbo ji wee fili isi maka na Igbo gwala anyị na iwu fa na-eso abụrụ iwu mmadụ na iwu okike ọ nke akpata iwu ndị Igbo niile ejibụla ogu ọfọ abụrụ anya nwa bụ iwu okike ọfọ na-ezikọ na ikwudo n'ogu oji ọfọ na-ezikọ na akwudo n'ogu ọ nke a ka iji malụ na onye ji ọfọ kwudo n'ogu ọfọ kwudo n'ogu ọfọ ji ogu mana ogu eji ọfọ ọfọ bụ ife ogu bụ ife ọ bụ ya na ọya anyị na-aya anyị ga-enwe nghọta anyị ga-enwe amamife wee malụ na ife ga-azọ ndị Igbo bụ ogu ya bụ ịchịkọta ọnwa anyị iwepụ ife ndị a niile na-agbasasị anyị agbasasị maka na abata na ụmụnna ifu na ụmụnna enwero nchịkọta ọnụ maka na ụfọdụ na-eje chuzin nne ụmụnne si n'ofu afọ pụta ụfọdụ na-eje chuzin onye na-eje chuzin amarọ na nwanne ya nke ọzọ bụ nwanne ya maka na nwanne ya na-eje mountain of fire ife ndị a niile bụ ife bekee wetalụ mụ na gị ntisa bekee ada eje chuzin ụmụ Igbo nke m esi m London bata bekee ada eje St. Thomas bekee ada eje Anglican ịma nkụzilu nwa bekee ụka it is against their human right nwa bekee mana ya bụ mmadụ ebe afọ ka ọ kwụsị maka bekee gwara na ụka bụ ife o ji wee gaa njem maka na agụụ na-agụfa ka o wee melie ndị ọzọ na alụfa nke fanwe wee wele ife a bụ nje wee tinye n'etiti ụmụnne tinye n'etiti di na nwunye tinye n'etiti obodo wee gbusaa ife niile mana ijee na Japan fanwe ọdịnanifa ijee na India fanwe ọdịnanifa onwero ka soso ofu ọjị kwụrụ asị na ọfịa adịgo ọ ma ndị nnukwu ma ndị obele ma ndị nta fa niile gbakọta ọnụ anyị wee nwee ọfịa etu a ka ọ dị n'ala Igbo etu a ka ọ dị ya bụ na anyị ga-achịkọ onwe anyị ọnụ anyị ga-edokwazi iru ebe anyị dola azụ ife ndị a niile bụ ife ndị Igbo anyị na-agbala ọsọ anyị ga-edokwa iru ebe afọ maka ndị na-asị m nnalụ emeje n'afọ ụmụnna m na fa ya egbu m maka gị nwa na-asị na ị na-ana ịma mfe ụmụnna ya na fa ya egbu ị gịnị ka ime fa ya ejigbu ị ndị a bụ ndị ji anụta nne ị ndị a bụ ndị bulu mmanya jee kpọbata nne ị wee kpọtịa ewee mụọ anyị nne wee dị ime fa egburu onye mgbe ọ dị ime amụọ anyị na-ata aja fa pigburu onye mgbe ọ bụrụ kịta anyị bụ mmadụ nyoo gị nwa ka m na-enyo enyo gị nwa ka m na-enyo enyo anụ m enyo ego gị nwa bụ onye na-ekwu ife a anụ m enyo na-enyosi ike maka na ọ bụ na ịdị ọcha ịmalụ na mmiri ada eli mmiri bie ịma na ọkụ ada agba onwe ya ịma na ikuku ada ebu onwe ya ife ndị a niile bụ ife nwa bekee tilu n'ime mụ na gị anyị wee gbasaa wee bụrụ ife anyị bụ kịta maka ifi nke a ka m ji wee kwudo n'enu ya bụ ogu ka anyị wee ghọta ebe ozi a na-aga okwu nwa bekee mkpọrọ gịnị emotional contagion gịnị ka ọ na-akọwa na enwere ripple effect ife dị mma nwere ripple effect ife dị mma na-efe efe ife dị njọ na-efe efe mana ọ dị gịnwa ka gịnwa ga-aghọtazi ebe nke ịchọ ka ọ fele ndị ụka ewetago ka kụsa anyị maka gịnị na ọ na-efe efe onye ọbụla chọrọ ịba n'ụlọ ụka
ụfọdụ si m nọ klọb na a ga-abịa maka nọ klọb, ụfọdụ na-akọ ife dịka ndị mgbọ tụwa isi, mana ọ mụ na gị ka ọ dị elekọwalụ ndị nke anyị na ife niile abụ ụgha. Ọ mụ na gị ka ọ dị elekọwalụ ndị nke anyị na ife niile abụ ụgha. Na London ebe nsi fe elekpogo unu kafa mee nya ọbụlụ gịnị block of flats wee na-akpa ego. Ụmụ gị nwa bụ nwanne m na nwanna m isizie village gbagota London, gị ka ị na-eme echi niile ịba bụrụ pastọ, ijee na one dilapidated garage kpọta ụmụnne gị na ụmụnna gị ndị bịala ịta afụfụ, ndị bịala ịchụ ifefa ga-abụ maka ifi na ife na-esilufe ike, itinye efe ebe afọ isi fafa soba n'onu ka ndị isi na ndị atụ mgbọ n'isi. Ị na-ana alụfa peni na-abụ fanwe echi niile ije gbaa anị na aja ịlụọ ife niile ị ga-alụ ebe afọ, nwanne na nwanna ya ebulu ọnụ gbakwala aka pụta. Ya bụ na anyị ga-ama na emotional contagion nwere iru na abụ. Emotional contagion, the ripple effect nke na-akọ maka ya tata bụ ịnaghachi n'ọdịnala. Nwa egbe ibu egbe budebe ọkụkọ, ejuna ibe ejuna budebe ọbụbụ. Be proud Igbo, be happy Igbo, maka na onwerọkwa ebe ọzọ ị na-eje n'ụwa na-anabata anyị. Ọtụtụ ndị obodo kịta bụ ịgalụ ebe afụfe wele nwụrụ nwa, ibi ebe afụ 30 years 50 years ịnabịa gbala aka naba. Mana onwe ndị debela anyị, onwelu ndị zotala obodo ịkpọrọ obodo, onwelu ndị debela anyị ịkpọrọ ndị nna ifa iwe batafu ebe ịnọ. Ngwọsị ibele ebe afọ ịgbaro visa, ijiro visa bịa ịgba aka bịa fama nabata anyị. Ya bụ na anyị ga-eweli emotional contagion wee fụ onwe anyị n'anya, wee nwee ripple effect, wee fụ Igbo n'anya, fụ onwe gị n'anya, fụ ụmụnna gị n'anya, fụ obodo gị n'anya. Mgbe anyị nwere ife dị etu a, mgbe anyị likọbalụ, mgbe anyị ṅụkọbalụ, anyị abụla ofu. Onwero ife ga-eme n'ụwa emegide n'elu ka nwana dị dadịna, nwana dị ga-adị. Esesi okwu edo, enwecha nghọtafe edo. Nwa bekee nwelu nke, nwa bekee na-egbu onwe, nwa bekee ndị nwunye na-egbu di na-egbu nwaanyị, nwanne na-egbu nwanne. Mana ọ narọfe ibe ifefe abụ fa anọkọtarọ gbanwee si na fa bụ ndị Igbo, fa anọkọtarọ gbanwee lofu ifefe abụ. Onye ọbụla eju na akpụlụ okpulikelikie, onye ọbụla na-akpụ ebe oje, mana ndị Igbo na-akpụgharị, ndị Igbo kọsi afa chụrụchi ndị ọzọ. Ya bụ nọọ ebe ozi ma gbadolo ụkwụ tata na asị m na Igbo bụ ụmụ okike, na mụ na gị bụ ndị ọ dịlụ ịgbanwe, izibe ozi, jide aṅụle, jide obi isi ike, na-agbanyere ife ndị mmadụ ga-ekwu, na-agbanyere ife onye ọbụla ga-ekwu. Mụ na gị ka ọ dịlụ ịgbanwe uwe Igbo. Isi na ịma ife, isi na ịgụla akwụkwọ, isi na ịnwele ego, mụ na gị ka ọ dịlụ iji akwụkwọ afọ ego wee nata na ụmụnna gị wee bido ebe a mezibie. Mụ na gị ka ọ dịlụ ịnata n'ala Igbo wele ego afọ inwe wee mee gịnị wee bido ebe a dozibie. Nke anyị na-agbafusi ebe niile. Ị na-arapụ ụmụnna ya nata na ụmụnna m, anyị achọrọghị maka na mana ị chọrọ m na ụmụnna anyị. Sọọsọ ịnụ nwaanyị nkịtị, sọọsọ ịnụ dị nkịtị, anyị ma agha nwaanyị na-ebu na ọ ji ebe na-amụrụ ya. Ya bụ ụmụnne m na ụmụnna m, ka anyị tụgharịa uche, solu mgbasa ozi, solu mfu Igbo n'anya, solu mkwuelu Igbo ọnụ a, solu mbolo gịnị. Maka na ndị ụka sị na afa bụ Jehovah's Witness. Anyị abịara iwitness lu Jehova na enwero mgbe o ji nọrọ n'ụwa. Anyị abịara iwitness lụfa, anyị abịara ịgbalụ Jehova osialị. Ife anyị bịa ịgbalụ osialị bụ ọdịnala Igbo. Solu m gbaalụ ọdịnala Igbo osialụ, solu m kọwaa ife ịfụ na mba ijelụ, solu m gwa ndị nke na anyị bụ ndị egwu wayo, solu m mee ka ndị nke anyị ghọta. Ana m ekenekwa unu
maka gịnị ka m dị na-eweta ozi nka? Maka na Igbo amaka, Igbo na-atọ ka une. Mana isi na Igbo amakarọ, emesịa bịa gwa m ndị makali kalịa Igbo amaka, Igbo na-atọ ka une. Ebe anwụ na-ebu ụzọ ada n'ala ụwa nka tupu o jebe ebe ọbụla. Ọbụna ya mara ife anyị ji, ọbụna ya ejidesịrị ife anyị ji ike, ndị ma ife ọ bụ, ndị ka anyị mara ife ọ bụ anapụ anya anyị ekolu n'elu. Ụmụnne m ụmụ Igbo, ebe aka m ga-eweta ozi nketa n'isi njedebe. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Anụ m asịkwa na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Site n'ebi ebi lue n'ebi ebi, etu a ka ọ dị, etu a ka ọ ga-adịgide. Ise ise ise. Aga m afụ unu n'ime izu ka m wee nwee ike weta ozi nke kwesịrị ịbịa tata, maka na ama m na ya abago n'ọnwa ife eke. Maka na ọnwa nke a anyị gafee bụ ọnwa abụọ. Ọnwa abụọ bụ enyo mmụọ. N'izu tata ka anyị kwesịrị iweta ozi mbụ n'ọnwa ife eke, mana aga m ewetazi a n'izu tupu elukwazi ụbọchị ụka. Afọ m unu n'anya ife dị egwu. Ekene ọma ụmụnne m, udochia.